Ezenna ya gịnị bụ aha gị? Afa m bụ onye nsọ Chukwudi. Onye nsọ Chukwudi, ịmagụ na anyị na-eme na puku iri jide. Ịsụ asụsụ Igbo. What they give me? Ịsụ asụsụ Igbo nkeji 5. Ịgbakwa gị bekee makwa na asụsụ ọbụla jide ego a. Oge gị bidoro ugbu a. Is na gị bụ gịnị nna m? Onye nsọ Chukwudi. Onye nsọ Chukwudi, onye ebe ka ị bụ? Abụ m onye Ebonyi ebe a. Ebonyi ebe a. Na ebe na Ebonyi ka isi? Izi. Na ebe na Izi, ime na ama m na Izi buru ibu nke ọma, na ebe na Izi. Abụ m onye Nwofe. Oke, abụ m onye Nwofe. Oke bụ bekee. Ngabịa m ga-ege ohere ikpeazụ, m ga-ege ohere ọzọ. Ị bụ onye Nwofe? Na ebe na Nwofe ka isi? N'ebe a na-akpọ Randa. Randa. Ọ dị mma. Kedu ihe otu ihe a na-eme na Nwofe bụ ihe na-enye gị obi aṅụrị, otu ihe ndị Nwofe na-eme bụ ihe na-amasị gị nke ukwuu? Ihe kacha masị m na ihe ndị Nwofe na-eme bụ eti anyị si akọ ọrụ ugbo. Maka na ndị Nwofe anyị adịghị abụ ndị ikpeazụ na ihe gbasara ọrụ ugbo. Ịma na ọ dị nnọọ ka oge kịta a na-akọ osikapa. Ị gaa na ezinụlọ dị iche iche n'oge ugbu a, ị ga na-afụcha akpa rice dịka nwanye m nna m ịgbanyekwara nwanye m akpa rice ara atago gị.